If another is true, if another elame ya even di Igbo no, but 2023 I get settle the matter. 2023 bụ Peter Obi na-achị. Ekwulọm ya na na-ezu ezo. We need a chọọ ezigbo onye ọchịchị. So 2023 I ga-echenji obodo a. Igbo niile obi onye ọbụla deluchi ọrụsamme. Anyị ma na ọ bụ ọnụ ọbata omecha bata ọ ga-eme ka Igbo nwekwa n'ugwu na Nigeria. Ọ bụ na ndị Nigeria na-akwanyekwalụ ndị Igbo ugwu. Abụkwara ndị Igbo na onwe fa so na one Nigeria fa na-egwu. So ọ bụ na Peter Obi achịrị ya ma na onye ọbụla ga-aza afa nne ya. Ya onye na-afụ ya bụ nwoke dịka nwa ga-aga mba ifo. Ọ bụ n'oge asị na ọ ya eme kacha because n'obodo tileti ka eti salat. So ọ banye ebe ahụ okpokọbe n'oyi okpokọbe onye bezi ọ na-ekwe anya kpokọlụkwa gabakwa. Ọ bụrụ na anyị eketago oke anyị na-ewepụzi anyị n'oke ya. Mana mgbe ụfọdụ ihe dịka agha ụlọ na ụmụ okporo emegbughị ma dịka na-agasasị ihe kedu ozi nwere inye ndị ahụ maka mgbe ụfọdụ a na-asị onye ekweghị ekwetara ya. Ihe nchọ ịgwa ndị Igbo ka anyị welu n'ofu obi anọ ụmụ ikolobịa weli ya nwayọ.